Ndị be anyị ọma, mgbede ọma. Hello. Anyị abịago ọzọ ka anyị si agba mgbe ọbụla. Unu ma Satọde ọbụla anyị na-apụta ebe a sị ka anyị kọwara unu ife anyị na-eme and inyekwu ndị ọzọ aka ka a na-aghọta na ịnọ ofu ebe denwe na ife ịkpapụta onwe gị na-eme ada enye aka. So because ụwa kịta anyị chenjigo and ife gala ọnụ ife niile gala ọnụ kịta n'ụwa niile. So I need ị na-eme ife ọzọ wee na-add ife anyị na-eme. So mụ na ụmụ nwanne m apụtago na mgbede a sị ka anyị kọwaa unu maka echiche ọma ya ewepụta gị na ọ bụ na ị nọdụ ofu ebe na-enwe echiche ọjọọ the setback ọ ya na-enye gị. So ka m kpọgote fa ụmụasa ka m bido with my sister Ifi from US. So can we flight? So they could be a British Airways because of one of my flights, BA and Lufthansa. But this time around, can we BA? Can you be a can fleet? Ya koko onwegi. Koko wanlunu. Ebobi no nyobo. Steffi, you're welcome. Chichi. Yes. Sorry. Okay. Unmute. Yeah, I have unmuted. Ndị be anyị daalụ n'ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Afa m bụ Ifeọma, abụ m onye Igbo, onye Nigeria. Ebi m n'obodo oyibo United States. Eji m ụmụ ịtọ, nwekwa di, na-azụ afọ igwe. Bụkwa onye na-akụzi ndị mmadụ ka esi azụ nyaba afọ igwe. Udo dịrị unu. Sister Ivy, no. God bless you. Never get can. I'm fairly quite back to Belgium, my neighbor. I got to Assam Pete, Assam one. Sister Salome, going make introduce onwe kọwata ndị mmadụ onye bụ n'afọ gị. Daalụ. Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Afa m bụ Nwaada Salome Otisi. Ebi m n'obodo nke a na-akpọ Belgium and anọ m azụ afọ igwe na-alụ ọrụ n'ụlọ ọgwụ. Anọ m asị unu buru oche ka unu bịa mara ihe nke m wetara unu n'ụbọchị nke taa. Daalụkwalie nne, nwanne m nwaanyị, Chukwu gọzie gị. Unmute yourself, please. Alurine, Sister Salome, Chukwu gọzikwa gị. Okay, kita mara ma ụgbọ ka m meji wee gaba island call. Okay, ka m welu flight. Sister Doris, biko calling our viewers. Onye bụ na kologi. Daalụ na ụmụnne m, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke na-ekiri anya. Aha m bụ Nwaada Doris. Ebikwana m Island, enwere m ụmụ atọ, mụ na di m. Ana m azụkwa n'ahịa azụmahịa igwe anyị na-ekwu okwu ya. Anyị abịakwala n'ụbọchị ọzọ maka na anyị na-abịa n'ụbọchị ụka ọbụla Satọde akọwatara unu maka azụmahịa igwe a. Makwa na ihe ọzọ ị ga-eme gị nwere ike na-enweta ihe nweta ọzọ. Mana sị ka ị were popcorn gị na mmanya gị nọrọ ka ịnụ nke anyị ji bịa n'ụbọchị taa. Daalụ. Daalụ rinne, Sister Doris, Chukwu gọzie gị. Okay, so ka m just gaa kute nwanne gị gị na bi nso bụ our Sister Chichi, our doctor to be. Sajiti biko kọwara ndị be anyị. Ndị Igbo ekene m unu ka unu makwarụ ji unu. Isme Nwaada Chichi aka Arụkapa aka Oyiri nne ya aka Omeka nne ya. It's nice to be here again today. Afọ m bụ Nwaada Chichi Edwards, maka ndị na-amara onye mbụ. Abụ m onye nurse ma bụrụkwa nwata akwụkwọ na-agụ ka esi abụ dibịa oyibo ma bụrụkwazi onye na-azụ afọ igwe, onye na-enyekwara ndị mmadụ aka maka azụmafọ igwe a. Wee na-asị ngwana ka anyị na unu nọlekwa aka maka na ndị Igbo tụrụ enu sị anyị ruo ka ara eri udene atụ ya ngịga.
Nwanne m Oh. Tochi, thank you. You're welcome. Thank you too, Dalorini. So Nebuoge Kanga to our Sister Juliet. Biko kọwalụ ndị be anyị onye Igbo and LBB. Okay. Ndị be anyị ekene m unu. Abụkwanụ m Nwada Juliet Chizoba. Abụ m onye Imo steeti. Mụ na ezinụlọ m bikwa na Germany. Eji m ụmụ ịnọ. Ana m azụkwa n'ahịa na ịntanetị, ahịa online marketing. Ekene m unu. Daalụ rinne. Chukwu gozie gị. So ndị be anyị daalụ nụ. Thank you people for joining. So final kalata bụ maka echiche. Mmadụ inwe ezigbo echiche amaka, maka ezigbo echiche ya eme gị, ọ ya amụtalụ gị, ọ ya amụpụta gị ife ma na private life gị o ma na business n'ife ọbụla ị na-eme ma n'ọlụ. So inwe ezigbo echiche bụ ife bụ na anyị need anyị nọdụ anyị na-eche kedu ife a bụ ife anyị nwere ike na-eche ya change our lifestyle or ife ọbụla anyị na-eme, because inwe that ajọ echiche or just ofu echiche ị na ofu ebe ịma onwere bi ya na-aga. Ndị be anyị si na-ejiro azụ aga n'iru, ịma na-aga n'iru. So nya ka anyị si ka anyị pụta taa ka anyị kọwaa some ife ya na-enweta ma ị na-enwe ezigbo echiche. So na-egbu oge ka m bido with our sister Ifeoma ka ọ gwa anyị ka ife bụ na ife mmadụ ya na-eme wee na-enweta ezigbo echiche. If ulu ọbala ị na-eche echiche ọma gbanya alụkwanụ m. Sister Ife, olu gị. Daalụ nwanne m nwanyị bụ Sister Tochi. Mma sị ka nchel ka ndị ọzọ kwụsị aka m wee jikọta okwu ọnụ. So ọ bụrụ na ị amaghị bido with ndị ọzọ, m na-ejikọta okwu ọnụ n'isi ngwụcha ya. Okay, thank you very much. Can we with Sister Juliet? So Sister Juliet, my neighbor, nwanne m nwanyị, biko inwere ike onwe na-ekwu okwu. Okay, sorry. Nwere ike ịkọwara ndị be anyị ọ ndị na-ekiri anyị ife ụlọ ọbalụ mmadụ na-eche echiche ọma. Okay. Ụlọ ọba mmadụ na-eche echiche ọma, like ihe topic anyị na-eme today maka gịnị ụzọ echiche ọma bụkwanụ mindset. So ọ dịkwanụ mma mmadụ na-eche echiche ọma maka na echiche ọma dị mma because na ọbụna abịago na ọbụna mmadụ nọrọ ofu ebe ọ na-ebute ihe na-adịrọ mma and ọ ga na-ebute echiche ọjọọ ma ọ bụ onye ahụ etinye aka n'ihe na-adịrọ mma, ihe na-ekwesịrị ime. Mana ọ bụ na mmadụ na-eche echiche ọma ma ọ bụ kwanụ nwee ihe ọ na-eme nke bụ na eme ọgakwa ebe ahụ ọ na-eme ihe, ọ ga na-enyere ya aka, ọ ga na-emekwa ya echiche ya na-aga ọfụma karịa mgbe ọ n'ofu ebe na-enwere ihe ọ na-eme. So ọ ihe nwere ike ịbata uru ọ bara. Daalụ rinne. Ndị be ahụ na-anụbụ ife okwu. Ọ sị na ịnọdụ ofu ebe ị na-eche echiche ọjọọ, ọ ya eme gị ma ịnọdụ ofu ebe na-eche echiche ọbụdọ, ọ ya eme gị ịmana mmụta ife. Ịmana mmụta ife ma ife ọma ma financial state or other things. Ọ ya eme gị nọdụ ofu ebe. I see na comfort zone. You sit on your comfort zone, something like that. Mana ị na-eche echiche ọma, ọ ya eme gị ịma so many things, ibido onwe gị makwa ndị mmadụ ifu gị ya. So na-egbu oge ka m gaa to Sister Chichi ka ọ kọwara anyị ife echiche ọma ka ọ add go to the topic. Thank you so much, sister. Dịka ife anyị na-ekwu n'ụbọchị taa, iche ilo ezigbo ilulo ka anyị nwesị asụ ya, ilo ezigbo ilulo, iche echiche ọma ya mindset. Dịka na-abịa n'afịa anyị na-azụ, o nwere ndị ọ ga-abụ ịbịakwute fasifa
onwe ife na-agakwa n'ịntanetị ime ya otu a mee ya otu a nekwa echiche gị ụfọdụ ndị mmadụ ịgwakwara ya n'ụzọ nya ife izizi ị ga-anụ bụ nwekwanụ nke na-eme ọ na-aga ifo ndị na-asụ Igbo si the spiritual controls physical. Oge ikwuru ife dị otu a ifugona you have started failing even without starting because your mindset carries the measure of the thing going on within you and outside of you. Positive mindset dị mkpa. So n'ọfịa anyị na-azụ ịbanye ọmadụ na-agwa gị o nwere echefugo m afọ onye a na quote ya ọ sị when someone brings business to you do not say no, I'm not going. Just say okay, take it, go back, look into it, reflect on it, and check if what you want to do or not. Mana iburu ụzọ sị mba chọrọ m ya ifugo n'ọdịda ebidogo. So ya bụ ife ọbịa n'ọrụ anyị na-arụ dịka mụnwa na ụdị ọrụ nke mụnwa na-arụ because na example m ga-enye kịta echeta m 2015 I got admission for medical school. Oge m bịa cheki ego asị a na-akwụ mburu ụzọ sị ma nkwụnwe ya. This is the first thing bara m n'isi ma nkwụnwe ya. I don't want to start my life with loan. Ozugbo m kwuru ya, I gave up. 4 years after, the spirit kanọrọkwa m n'ime, I decided to go and look at it now. Ebe nnozi, ọ bụ na nteki ya up oge anwa, akala m imesigo. Nya positive mindset dị very, very important. Ebuzi n'ụzọ kwatuo onwe gị befe daa. Ekwena ka egwu ife mgbagwoju anya mee gị to give up. Kama ọ pụta otu anwasị ka ume, take a deep breath. Kpọọ Chukwu nke ọbụla ị na-efe biko come and direct me. And you face the challenges. Ekwena ka negative mindset napụ gị ife n'ọnụ. Maka na ndị Igbo tụrụ ilu si na onye kwechi ya ekwe. Iburu ụzọ sị m ga-eme ya ọ gara gị. Iburu ụzọ sị mba ma mmenwu ya. There you go, you can do it. So ife anyị na-ekwu bụ try and have a positive mindset in everything you're doing. Ichere ife abụkwa na ife dị mma ka try ya. Ebu n'ụzọ sị mba manganwu onwere ife na-eme dị mma. Yes, spiritual controls physical. Be positive, praise yourself. Open a self-affirmation, learn it today. Go to the mirror, tell yourself you're greatly made, you're wonderfully made. Oputa ka esi bido. Ị ga-afụ ụfọdụ ndị mmadụ asị na they are overconfident because they just keep affirmating themselves. So ya ka na-asị biko try and have positive mindset. Ekwena ka ị na-eche onwere ife mba bara m uru onwere nke na-emenwu na-aga aga. You are great, you're wonderfully made. Daalụ nwanne m Tochukwu. Daalụ rinne Sister Chichi, unu anụgo ife okwu. Ọ sị ka anyị na-agba mbọ na-eche ọchịchị ọma maka ọ ya baara anyị uru. Daalụ rinne. N'egbu oge ka m gatu Sister Doris. Biko kọwara our viewers ife echiche ọma na-epụta. Daalụ nne nwada Tochi n'ohoroma nke a inyekwara m ọzọ. Iche echiche ọma anyị na-ekwu okwu ya. Ọ bụrụ na ị nọrọ gị na-eche echiche ọma, ọ ga-ebuga gị ebe dị iche iche, ụzọ ọma dị iche iche. Ọ ga-emepekwara gị ụzọ ma inweta enyi maka n'otu ụwa dị otu a ihe niile si dịzi n'ụwa ugbu a. Ọwụghị onye ọwụla onye na-achọ ọnụ ka ya na onye na-eche echiche ọma mekọ ihe. Ọ bụrụ na ị na-eche echiche ọma, ọ ga-emepere gị ụzọ
inwe enyi ndị ọwụrụ ihe ị nọ na-eme ma ị na-emeta ya ọfụma, onye ahụ nwere ike sị gị mba otu obe ha na-aga ụzọ adịghị ya. Pụta ọ bụrụ na ị na-eche echiche ọjọọ, ndị mmadụ ga na-agbara gị ọsọ bikọs onwe onye chọnụ ịba ebe ọga asị ya lee ihe dị otu a mee ya ebido ụzọ ka nwanne anyị nwaanyị sista Chichi kwuru, ya ebido ụzọ sị na ha agaghị ekwe ya omume mgbe na ọbaghị dị ya aba. So onwe onye ga-achọ ka ya na onye dị otu ahụ mekọ ihe. Ihe ọzọkwa na-emepe iche echiche ọma ga-emekwara gị ọ bụrụ na ya ọ bụrụ na onwe ihe ị na-eme ọ ga-emepere gị ụzọ gị na-akọ akụkọ ọma kpuchi ndị ọzọ, gị na mmadụ na-ekwu okwu okwu unu ga na-ekwu gawo otu ihe unu ga-esi gaa n'ihu, otu unu ga-esi gaa n'ihu. Ọnweghị na-aga azụ azụ, ọnweghị na-asị ihe nke m na-eme ana m emeta ya ọfụma, ọwụ otu ahụ. So mgbe ahụ ọwụ gị na mmadụ nọ ya na-ekwu otu ahụ, onye ahụkwa ihe ọ na-aga gị jụọ ya ihe m na-eme ọ na-aga ọfụma ga tinye pọs. Ọ bụrụ na mgbe ọbụla ọ kpọrọ gị ya ọ bụrụ na echiche ọjọọ ka ị na-eche gị si ahapụkwana ihe nke a, ihe ọhụkwa ihe ọma ọzọ ga-apụta nụ ọ ga-akpọli gị ka ị bịa. So ebe o chi dị mkpa iche echiche ọma dị mkpa ebe o buru ibu, maka ọ ga-emeghere gị ụzọ, ọ ga-emeghere gị ụzọ inweta ezigbo enyi, ya o meghere gị ụzọ ihe ọwụla itinyere aka ma azụmahịa ị na-azụ azụ ọwa ọrụ nke ị na-arụ. Ọ bụrụ na for example ya wụrụ mgbe ọbụla i chetara ọrụ gị ihe ọzọ ihe na-agba gị n'obi bụ nnọọ echiche ọjọọ, icheta ọrụ ahụ obi otu obi ga-esi maka obi ga-esi tọọ ụtọ ka ị nwere ike ga rụọ ọrụ ahụ. Ị ga na-asị mgbe ọbụla ma bidokwa ọrụ mgbe ọbụla ebidokwa ọrụ ahụ ị ga na-atabu ndị amaghị na tabụ nwere ike butere gị ihe ọzọ n'ahụ gị. So ọ bụrụ na ya ọbụrụ ị na-eche echiche ọma mgbe ọbụla icheta enwere m ọrụ m na-aga ịrụ azụmahịa igwe a onwe ndị agwabugo maka azụmahịa igwe a o rugo afọ 3 ma afọ 4 onwebeghị ihe ha mere. Ka ihe mere na onwebeghị ihe ha mere ọ maka na nke ha meburu eme ọ gaghị aga, maka na nke a ha mere eme agaghị aga, ha nọrọzi ebe ha nọ. Ị hụla ya ebe ahụ ha nọ o mekwara ka ọnọdụ ha gbanwee? Mba, o mere ha nọrọ na one spot. Pụta ọ bụrụ na ị na-eche echiche ọma inweta ọrụ ndị oyibo ha sị na inweta opportunity gị were aka abụọ were ya. Mgbe anyị nwetara opportunity ahụ obi gị niile si ihe a ga-adị mma ka m gbagodi ya. Owu mgbe gosiri mba gawanụ na ego niile m nwere ha erichala ya ana m aga ọzọ. Ọ ga-eme gị nọrọ ebe ị nọ, maka na azụmahịa anyị na-ekwu okwu ya mgbe ọbụla anyị bịara, maka na ụzọ dị ebe ọnwụ na ụzọ adịghị ya nwe onye ga-ebupụta famili ya na soshal na ihu akwụkwọ nwe onye ọwụ bikọs anyị na-abịacha kreta kọntent ụtụ ụmụ anyị onwe onye ga-ekwe ebupụta ya bụrụ na ụzọ adịghị ya. Ọ maka na ụzọ dị ya anyị mee ya ebe ọwụkwunye ịgbanye mmiri na bọket ile anya gị ihu ihu anyị dị transparent na-agwa gị otu na biznes si aga. Ọ maka ka ihe mere o ji adị otu ahụ maka na anyị na-eche echiche ọma. Ị na-eche echiche ọma ọ ga-asụrụ gị ụzọ buru ibu. So ọ bụrụ na ị na-eche echiche ọjọọ bụ wepụ obi gị ebe ahụ bata na azụmahịa ka anyị gosi gị otu echiche gị ga-esi gbanwee wụrụzie gị ịwụzi onye na-eche echiche ọma. Daalụnụ. Daalụ rinne Sister Doris. Wow. Okwu gị amaka ọ na-anụgonu batanụ kunu bịa afọ ife anyị na-eme na anyị ncha nọ na this business anyị nwesị echiche ọma. Ọ na-afụga anyị masị ndị dị iche iche ndị oyibo si nọ like-minded people, mmasị ma doctor so ma different people na anyị nwee convention. Who is coming? Jay akwa Jay ka na-akpọ ya. I've been longing to see that guy. So if anyị na-eme anyị na-eche ọchịchị ọma and ife ọma na-abịakwula anyị. Daalụ rinne. So unu anụgo ife awa sista kụ bịanụ batanụ kunu fe ife anyị na-eme and ebe ọbụla ị nọ biko chebe ọchịchị ọma because mindset like our sister said positive mindset onya bụ the deal. That positive mindset ya eme gị oye bupute gị ilo oye nya ebe ọbụla ị nọ ị na-enwe ọchịchị ọma you'll be marked out from the crowd. So ka anyị chekie onwe anyị ọ bụ na anyị na-emebu anyị nọdụ ofu ebe anyị na-eche sọ ife ọjọọ ọ na-enwe na-eche ọchịchị ọjọọ ka anyị chịalịa na-echezi ọchịchị ọma. Daalụ rinne. So ma ga to Sister Salome Odogwu wife ọnwụnye Odogwu anyị ka ọ bụ ka ọ gwa anyị the impact of echiche ọma ife ọ na-eme na personal development. Daalụ rinne Sister Salome. Daalụkwa nwanne m nwaanyị Tochi, Chukwu gozie gị n'ohere ọma nke i nyere m.
iwepụta n'ihu akwụkwọ wee ịtụpụta akọnuche m n'isiokwu anyị nke ụbọchị nke taa. Isiokwu anyị bụ na echiche ọma, positive mindset. Echiche ọma anyị na-ekwu okwu ya nwere ụzọ dịgasị iche iche ọ na-eji alụ ọrụ. Ọ ga-emekwa gị iwe dozie onwe gị, ọ ga-eme gị iwe nwee ọtụtụ nke onwe gị. Ndị obodo oyibo, ka m kwuo ya n'okwu okwu oyibo ka enwere ike na-aghọtatụ m obere. Positive mindset will help you or impact on your well-being, also personal development. Then you can also grow your mindset by doing all those things. Ma ọ bụrụ na ị nwere echiche ọma n'ime onwe gị, ọ ga-eme gị eziokwu kwagide gị. Dịka ndị ụmụnne m kwuburu before, gị nwere nnọọ mmasị nke ịmụta ife ọfụrụ na ndụ gị. Gị nwere mmasị nke ị ga-eji kwado onwe gị. Ọ bụrụ na ihe dakwasị gị, ị ga-ama otu ị ga-esi iwe ya bụrụ ya. Ọ ga-etinyere gị aka, kwanyere gị aja n'ukwu, iwe na-eto. Ihe ọbụla nke ị na-eme gị so onwe gị, aga m emeli ya, nwanne m nwaanyị kwubuola ya. Ọ ga-etinyere gị aka iwe nwee obi njikere wee mee ya. Ọ bụrụ na ọ bụrụ dakwasịrị ịgbaghị na-eme ya, ị ga-ahụta ya ka ihe arụ maọbụ ihe ndakwasị. Ị ga-ahụta ya ka ihe na-etinyere gị aka ka iwe too. Ọ dị ka ebe mmadụ na-achọ inweta ife, gị bịa nwee ihe mgbachi ụzọ, gasị mba ụkwa mụnwa, no be me and you, this one I will get it. Obiesi gị nwee ihe obodo na-akpọ self-confidence. Mgbe mmadụ nwere ihe a na-akpọ self-confidence, o mere gị ime onwe gị ihe ọzọ ga-adị ya n'ime ewu, your satisfaction adị big. And ịbịa nweta satisfaction, ama m ihe m ga-akpọ ya n'okwu oyibo, ya eme gị gị ito na nke onwe gị. Ihe ọbụla ị na-eme gị imepụta ya ebe ọ pụtara ihe. Nke a bụzi ebe a na-eme ihe megide mmadụ, gị sọkwa me na ihe a m ga-ahụ isi ya. Ime ụdịrị ihe ndị a niile, gị nwee okwukwe n'ime onwe gị na ị ga-eme ya, ị ga-afọlele isi ife a. And imekwa ya na-asịkwa, ọ na-emekwa sometimes ebe m nọrọkwa ebe ihe dakwasị m, ọ m chọrọ ife isi, ihe nwere ihe ị ga-egote nnọọ ya wụrụ nọọ ihe ga-eji aka gị fisie n'ụlọ. Mmegide ọ na-enye m nsogbu. Ozugbo m na-eme ya, ma sọkwa me na ihe m ga-ahụ isi ya, ma na-ekpekwa ekpere n'ime onwe m, ma na-asị Chineke biko tinyere m aka ihe nke a. Ihe ọ ga-eme ya egbuo m oge. Ị hụrụ ya? And oge ahụ o gburu m, ọ dọghachighị m azụ. Abịakwa m sinema nọzi ya eme ka ọ nọrọgodi n'ebe a nke isi jụọ m oyi. Mba. Mana oge niile o gburu m, erute na mgba ikpete m azụ, ma bịa legharị anya ife m mere, ọ na-eme m ka ihe a na-asị ma dị proud of myself. Nle onwe m masị, hell, akwa mụnwa mere ihe nke ahụ. So ebe o shiri dị mkpa mmadụ inwe this echiche ọma. Ọ ga-eme mmadụ gị na-eto na ndụ. Ebe ọzọ shikwa dị mkpa bịa wụrụ, onweghị otu ihe ga-esi mee gị na ndụ gị nọrọ ofu ebe. Maka ọrụ na inwe ezigbote echiche n'ime onwe gị, ife ga na-eche ụka ụzọ ọzọ. Ọrụ na ụzọ nke a emekọ na-enye nsogbu, ga-echekwa ụzọ ọzọ ị ga-esi imekwa ka ị na-aga n'iru. Ị ga-abịa kwụrụ n'ofu ebe gasị ebe ọ mmego nke a onweghị isi, meme nke onwe gị isi, ka m hapụzie ya ụta. Mba, ife ọwụ ndị obi dara mba na-eji ụtọ ahịa eche echiche. Mana ọ bụrụ na nnọọ ife niile na-eme obi shiri gị ike, echiche gị dị nnọọ otu o kwesịrị, ọrụ dị nwa ụzọ nke ọgbazi gị chọọ another strategies ị ga-eji mee ka o wee meta ife na-eme. And n'ime ife niile na-eme, anọkwala na ndụ gasị mba na nke m mere ezubeghị, ọ nke m mere ezuola, agaghịzi m aga n'iru, ike agwụgo m. Mgbe anyị tiri n'ike, nwanne m nwaanyị nyere example na bido ya. So ozugbo ya sị na ya ga-emeli ya, na ya eme ya for 4 years, ịfọrọ ya. Ozugbo ijiri n'onwe gị gesi n'ike agwụgo m, agaghịzi m eme. In fact, ọwụdị gị ihe ndakwasịrị gị na-achị gị ọchị, ọzịgị nwa na-achị onwe gị ọchị maka ihe bịara gị si wuo ị gaghịzi eme. Mana ọ bụrụ ihe ị nwere echiche ọma, ya kwagide gị, gị bịa too n'ime onwe gị, too n'ụbụrụ isi.
mgbe ahụ ihe dakwasịrị ọ ị nwetara onwe gị n'ọnọdụ dị otu a, ilecha afọ anya gị bụ ụzọ so onwe gị oke ọmma dị ize mana m ga-eme ya. Ozugbo ị kpebiri na ị ga-eme ya, ihe ọ ga-egbochiri gị buru ibu. Ọ ga-eme gị ma ibido mewe ife ahụ, ị ga-enwe much stress doing it. Ị gaghịzi enwe self doubt again because n'ime onwe gị kpebiela na ị ga-emeli ya. Self doubt bịa gị pushie ya aside maka n'ime onwe gị ikwetego na ọ na-eme. Ife ọzọ ga-eme gị wụ obi eshie gị ike. Ụmụ ihe ndị obodo ibe na-akpọ motivation to grow, because ibugo ụzọ gwuo onwe gị ụzọ ama ndị izi mana ọwa ụzọ a ga-aga aga yes, ọwa ofe a ga-alacha alacha yes. Ihe mpụta na ya n'ime ya mana ọ bụghị ihe m ga-eme ya ofu ugbo ya aga, ọ ife m kwesịrị itinye ọrụ n'ime ya. Mgbe ọ bụla bịa dịzi ebe ịmatago n'ime onwe gị gị bịa nye onwe gị ndụmọdụ, mata ọkwa ihe ndị obodo Igbo na-asị count your cons and pros. Lekwa ife m ga-enweta ma ọ bụrụ na mbido mmebe ya, lekwa ebe m ga-eluzu ma ọ bụrụ na m stọpụ, ọ bụrụ na m kwụsị, then gị chuzuru m ga-ebido mewe ya. Mgbe anyị bịara bịa chuzuo ife nwa ya eme obi eshie gị ike, obi shie gị ike, akwụkwọ akụọ gị isi ya mba ọ bụghị m, maka idosago onwe gị higher than expected. Ya etinyere gị aka gị nweta ife a na-akọ. Kedu ife m chọrọ ikwu? Personal development. Ọkwa ebe a ka ọ na-eshi ebido. Ịfọrọ ya mgbe ị bịara bịa nweta ya, ihe ọzọ ga-etinyere ka growth mindset. Ịchịkọ ọfọ ọnụ iwe mepụta ife afọrọ anya, nwekwa ụzọ dị izi mana obi ike gị ga-emeli ya. Daalụkwalie nne. Daalụ nne Sister Salome. Thank you. Ndị be anyị unu n'anya n'ife niile anyị na-ekwu, okwu anyị niile na-adaba na ọ dịrọ mma ịnọ ofu ebe onye na-eche ọchịchị ọjọọ, and ọ bụgodị na imego ife before nwere isi ikwunyitekwa try ebe ọzọ, ọsọ gị dakwa ikwunyitekwa again, inye onwe gị that hope na maka ịnọdụ ofu ebe ime ife ọ bụla ọ gara isi abeg o nwere ife o weta gị, o nwere ife o change, mana ị try again, if by the time 2-3 if changes, that means ị na-enwe positive mindset. Ị nọrọ ofu ebe, a sị na anyị akụrụ ofu ebe ekili mmanwụ, na onye na-ekili mmanwụ ị na-agagharị ọ ga ebe ị ga. So mana ịkụrụ ofu ebe na-ekili mmanwụ, o nwere ife ya weta. Anyị nwa bụ ndị Igbo, anyị adịghị akwụ ofu ebe ekili mmanwụ. Oge m na-eto ife a ka m mụta, mbịa water the meaning. So most of the time na-ekwu okwu na-eyuzu ya and ọ dị mkpa. So ife m nwaanyị etinye na ya bụ self compassion, and this self compassion bụ ịdị kind to yourself. You just have to be kind to yourself. Ọ bụgodị na ife eme ata n'onwe gị ụta, kama ghọta onwe gị, nghọta onwe gị, maka ịta onwe gị ụta o nwere ife o change, o nwere ife ya, o nwere ụlọ ọbalụ gị, mana ịghọta onwe gị si oke ife emego. Anyị mụta ife from ife ameni na-enwere isi, mana ịbịa taba onwe gị ụta, that time ị ga-eji wee nata onwe gị ụta, iwere ya na-eche ọchịchị ọma ya o butere gị ezigbo ife. Number one, that self-confidence, that growth in you, inwe that positive mindset. Okay, if you nwere isi taa, again echi ọ ya enwe isi. So ife ọbụla ị na-eme n'ụwa, ọ bụ na ọ gara ọfụma, ata n'onwe gị ụta, anọ n'ofu ebe na-eche maka ife gafe ka unu na-enwere isi. Instead, ka nwanne anyị nwaanyị si kwu, ke the next step, ke ka m esi mee mgbe ọzọ ka ọ gakwa ọfụma, maka ịmago mistake ime na nke a ime ịma mmekwu again. So unu n'anya unu fụ na ife anyị na-eme na business anyị na-eme na most of us na-enwe ọchịchị ọma, maka ọ bụ na ị nwere ọchịchị ọma ịma nga n'iru na business a. That's just the gospel truth. Mana inwe ọchịchị ọma, because ndị nọ ebe niile na-enye gị aka chu gị up ju ebe niile. Ọ bụrụ business a na-eme, ọ bụ na ị mara onye ọmanye gị aka mba. Ụmụ nwanne m na afa na-akala ụka kịta, ifo sista ifi nọ US, nke ọzọ Ireland, Belgium, anyị amabụrụ onwe anyị nọ na this business ka anyị ma onwe anyị na-emekwu ma nwanne otu ka ọ dịka ndị na-asụrụ Igbo. Anyị ncha nnọkọ na-aghọta onwe anyị, nwee that positive mindset. Onye mmalụ ogosi bịa, onye mmalụ ogosi bịa, ụwa na-aga. So ọ bụ na o nwere ife ịchọ ime and ị mara ife ị na-eme, ị nwere ike ibido nke as your side hustle site,
ọzọ ị nwere ike ine anyị ncha nọ ebe mara onye you can write to anybody and ife ọbụla ị na-aghọtara ide ịjụ ajụjụ anyị aza gị. Ka m kpọkọta our sister, one and only sister in US, Sister Ife, ka ọ mechizie okwu ka ọ hazie okwu niile n'ife anyị na-ekwu. Sister Ife, biko olu gị. Ndị be anyị ndewo. Ụmụnne m ekwusigo ife niile dị na ya bụ isiokwu nke tata bụ mindset. Kedu ife echiche ọma nwere ike imere gị? Kedu ife echiche ọjọọ nwere ike imere gị? Kedu ife bụ echiche anyị na-ekwu maka ya, ma nke ọma ma nke ọjọọ? Nke ọma nwa anyị na-akpọ ya growth mindset n'onu oyibo, ya bụ echiche na-eto eto na-aga n'iru. Nke ọjọọ anyị a na-akpọ ya fixed mindset, ya bụ echiche kwụ ofu ebe na-ada aga n'iru. Kedu ife fa na-abụ? Ka ka fa si emetụta ndoro? Ọnya bụ isiokwu anyị nke taa. And fe ekwusighị ife niile ọ na-eme, echiche ọma na-eme, kwuo nke echiche ọjọọ na-eme. Ọ ga-eme gị ịma mma ka ị ga-esi wee ife dakwasị gị, ịma mma ka ị ga-esi wee mee ya ma ọ bụrụ na echiche gị bụ nke na-ada aga n'iru, nke kwụ ofu ebe, ọ dị eto eto. Kedu ife bụ echiche kwụ ofu ebe? Echiche kwụ ofu ebe bụ ndị mekigo up their mind na ife a bụ ife o kwesịrị ịbụ, ma ọ bụrụ etu a ọ bụrụ ya. Fe believe ro na inwe ike mụta ka esi eme ife abụrụ ka esi wee zụọ ọ ife ịgụta n'akwụkwọ. Nke fa bụ mma mmenwu ife a, mma mmenwu ya, onwere ụzọ ọzọ esi aga ya, ọ gwụsigo. Mana onye nwee echiche na-eto eto na-aga n'iru, mana ya nwee ike ịgbanwe site n'ife mmụta, site n'ịkwụchim si ife a na mma eme ya, ọ gbanwee echiche gị. Elotara m na mgbe m nọ na secondary school na Nigeria, na a na-asị ndị a bụ ndị na-eme sayensị, ndị a bụ ndị na-eme art. Ekewa na etu a, ụfọdụ a na-eme sayensị, ụfọdụ a na-eme art. So we grew up, anyị eto believe nọ ife a ka anyị kwesịrị ebe anyị dị mma ya. Mgbe m bi obodo oyibo, fa na-asị mụ jee mee nọọsịn. Nsị mba biko na m abụrụ a science student. Nwanne di m sị m kedu nonsense m na-ekwu ife a, kedu ife bụ science student? Mụ rapụ nonsense a nọ ife a na-eme na Nigeria, na ife ọbụla itinye obi gị na ị ga-eme just meghee obi gị, mụta kweta na ị ga-enwe ike ime ya, na ị ga-eme ya. M wee tinye isi wee gụba akwụkwọ nọọsịn. Mana mụ ma abụrụ onye na-ala ike ọbara. Right from time ekwere m na mmemme ife ọbụla bụ nọọsịn a na-eme n'ụlọ ọgwụ maka adị na-ala ike ọbara. Wee tinye isi wee mụbịa, wee sị mebi na enwere m ike ime ya. Ndị ọṅụ ọbara Wee megide ya, wee mesịa ife niile m kwesịrị ime wee banye nọọsịn. Wee lụọ ọrụ wite ozu edobe a na-akpọ kadava. Ma mara na mmemme n'ụwa mesịa afa niile. Maka gịnị ka m ji wee mịa? Maka na edobe m, abịa m hapụ echiche anwa na-adị eto eto, confine ọ keji ka ọ bụ keji ego ofu ebe. Ịnọdụ ebe anwa, believe na ebe anwa ka ị kwesịrị ịnọ. Mbịa bụrụ echiche nke bụ ka ị na-akpọghe ọnụ ụzọ ọbụla ịchọ ka ọ kpọghe. Wee mesịa anya bụ ife. Eziokwu agụọzi m nọọsịn. Yes, for some reasons. Mana emere m ife ndị anwa m believe na m enwere ike ime. Ọnya bụ ife anyị na-ekwu. Fekwu gị ya, echiche dị mma na-eme gị na-aga n'iru. Ọ na-eme gị ị na-etowanye, idebe onwe gị kwara na ife ọbụla kosi na wee sie ike na ị ga-emenwu ya. Na ị ga-emenwu ya metụ ya ọfụma. Maka na obi gị dị open, echiche gị dị open, ịdị ready ime explore, ịdị ready itinye isi n'ife ọbụla. Believe na ị ga-emenwu ya bụ ife, and believe n'isi gị na ị ga-emenwu ya.
maka na ebe echiche gị dị. I believe na ị ga-eto n'ezigbo echiche na-eme gị nwee ike handle challenges, ihe ndakwasị. Mana echiche gị bụ nke a dị eto nke dị na cage, ịgwago onwe gị na ime emenwu ya. Okay, ife a bụ adago m ọ maka na o nwere ife mma ma nji wee daa amma emezi ọzọ, mma mmezinya bụ ife o wee fọzikwa nke ịda ada. Ike ejigo onwe gị, ọ ga-eme gị ka nwanne anyị nwaanyị Salome si wee kwu, ịma nwe ike idevelop onwe gị, ịma nwe ike inyere onwe gị aka n'ụzọ nke anụ arịrị, nke mkpụrụ obi gị, ife niile gbasara. Ịma nwe ike ime ife ọbụla wee nyere ndụ gị aka, wee nezie onwe gị anya, wee too n'ime onwe gị. Maka na ike jigo onwe gị, idobego onwe gị ofu ebe, si ebe a bụ ebe m kwesịrị ịnọ. Ifugo ife niile a na-eme, onwere nke ọ bụrụ m mma mmenwufa. Ụdị echiche anwa na-eme mmadụ ọda aga n'iru. So kedu ife niile bụ ife anyị na-ekwu tata? Anyị na-ekwu taa bụ nwanne m nwoke, nwanne m nwaanyị, ebe ọbụla isi wee na-ekiri anyị, meghee obi gị, chebe echiche dị mma, nwee ike na-ene anya ife ndị nwee ike ime. Agwazina onwe gị na ma emenwu ya, na onye ife a abụrụ m, mba, mma njenwuzi mma mmenwu afịa biznes ịntanet a, amarọ m anya biznes, and achọrọ m ịma, ọ bụrụ m ndụ m abụrụ ụdị ndụ anwa. Ndụ gị bụ ndụ ife ọbụla ịchọ ime. Agwazina onwe gị na ịda n'okwu agwụgo, ọgwụbero. Si na ọdịda nwee ịda, fụ ya as an obstacle that is surmountable. Ife ị ga-emenwu mee ya, ife ọdịda ga-anwa na ọ bụrụ anya bụ njedebe ya, na o nwee ife dị n'ime ya kwesịrị ịmụta anya bụ ife, were ya tinye n'ife ị na-eme, na-agakwa n'iru. Ọ ka esi eto. Echiche gị abụrụ sọsọ ife ị na-eche n'isi gị, ọ ugegbe ka ọ bụ. Ugegbe ị ga-eji wee na-afụ opportunities nọ n'iru. Ọ bụrụ sọsọ ife ị na-eche. Ugegbe, ọ bụrụ na ị nwee echiche na-eto eto, ị na-afụfa nke ịfụ ịma na ifugo opportunity a, ife dị n'ime ya ka ntinyeke n'izi. Mana ọ bụrụ na ị nwee echiche dị cage, echiche kwụba ego ofu ebe, ịma mfunwu ya, opportunity anwa dịgodiri n'elu ọnụ ebe a, ịma mma na opportunity ka ọ bụ. Ịkụchapụ ya because echiche gị adị eto eto. Ife a niile anyị na-abịa kwa izu ụka wee na-agwa unu, na-ekwu maka ya, na-akụnya bụ mgbịrịgba, na-asị unu neneni ya ka unu fụ ife dị n'ime ya. Imirikiti n'ime anyị ka nọkwa ebe anyị nọ, ejikwa onwe anyị na-akpọ anyị, ụfọdụ a na-akpọ anyị ndị afịa gịnị, ndị ori ya na fa abịakwa ọzọ. Maka gịnị ka fa ji ekwunya bụ ife? Maka na echiche fa adịgo caged, mkpụrụ obi fa adịgo chained, fa ma afụ ụzọ wee fụnya bụ ife a na-agwafa. Enwere ike mgbe fa ga-eji wee fụ ya, ọ bụrụ na oge agago, fa na-asị ọ bụkwa na mma, ọ bụkwa na mma nwa bụ ife mgbịrịgba anyị na-akụ kịta, na-asị unu meghee na anya unu, meghee na obi unu, chee na ezigbo echiche, rapụ echiche gị ka ọ gaa wild. Ekejina ya, ekejina onwe gị. Ndị a niile efu bawanye ụba kwa ụbọchị, na-alọ nlọ ka ị ga-esi wee dị kafa. Ị na-alọ nlọ ka ị ga-esi wee dị kafa ma itinyego onwe gị n'ime kọp, kpuchie ya. Ọ bụrụ na ị meghere ọnya bụ kọp, ịma rịpụtanwu ebe anwa ka ị ga-anọ kwa arọ wee na-eche, wee na-alọ nlọ ka ị ga-esi wee bụ Dangote, na-alọ nlọ ka ị ga-esi wee bụ Bill Gates. So na nlọ ka ọ ga-anwụ, ọ
ọma nga n'iru maka na ike ejigo onwe gị, ike ejigo mkpụrụ obi gị, ike ejigo echiche gị. Rapụfa, rapụ onwe gị, rapụ obi gị aka, meghe anya bụ ugegbe, were ya wee na-afụ ụzọ, wee na-afụ opportunities nọ n'iru gị ka ị wee nwee ike nyere onwe gị aka. Ka m ghara ikwu ịrapụ m tata m na-ekwugide chi efo, mana anyị anọteghị aka ebe a. Ka m kwụsị ebe a wechi akwa nwanne m nwaanyị bụ Tochi. Sister Effie, thank you very much. Ikuka. Indeed, he ran the up ọfụma. Daalụ rinne. Ndị Bible na-anụgo, so asị ndị nwe ntị nụa, ndị na-enwero fa kpuchie ntị fa ka our sisters ka esi kpuchie obi fa. So anyị nidiri ikpuchi obi anyị because ife na-eme n'ụwa kịta ka ife si agala ọnụ, and most things idu ụmụ gị jee holiday and all those things, you need a positive mindset to achieve a lot and build your personal growth. So Dalunu, thank you for watching. Sister Doris, so when did I now watch I can never. If not, we say choose. But here, when he had anything in the comments, so so ndebe anyị daalụ rienne. Ọ bụrụ na ị nọ ebe a gị na-achọ ihe ga na-eme ị ga-edesa n'akụkụ with this mindset anyị na-ekwokwu ya, echiche ọma anyị na-ekwokwu ya, ma ọkwa na ị chọrọ ka anyị bido bịa build warudo Igbo ha si na ibido ike ga-ebuild wa your mindset, positive mindset, echiche ọma anyị na-ekwokwu ya. Pata azụmahịa ekwubugo m ya before, pata ya ugbu a Chika dị werekwana ugbu a ife dị wee chọta ewu ojii, ọrụkwa n'abalị ị ga-ahụ otu ga-esi nweta ya. Otu aka ọha anyị n'olu unu ga-ahụzi anyị n'ụbọchị ụka ọzọ na-abịanụ. Daalụ n'orienne. Thank you and bye.